Daalụ maka isoro anyị ụbọchị nke taata dịbụ onye ọma na-ege anyị ntị. N'ụbọchị taa mụnwa bụ Okafor Shedrack Arinze ga na-akụziri gị gọọmenti na ka o si gbasata gọọmenti n'obodo. Gọọmenti dịka anyị si mara bụ okwu anaghị a na-anụ nke na-abụ kepụkepụ kama ọ bụ okwu onye ọbụla maara maka ya. Mana nkọwa gọọmenti bụ ihe onye ọbụla amaghị nke ga-esi ekọwa gọọmenti ọfụma n'ihi na gọọmenti nwere ngalaba nkọwa ya dị iche iche. Ndị ọkachamara wepụtara ụzọ ịtọ a ga-eji wee kọwaa ihe bụ gọọmenti. Nke ise bụ gọọmenti dịka ewumewu obodo. Nke abụọ bụrụ gọọmenti dịka ọchịchị na gọọmenti dịka ngalaba nkụzi. Gịnị bụ gọọmenti dịka ewumewu? Gọọmenti dịka ewumewu bụ ụzọ maọbụ ewumewu obodo wepụtara iji wee chekwaa ma chekwaa onwe ha. Ewumewu ndị a bidoro site na ogo dị iche iche etinyegasi ihe ọbụla. Ụmụ ihe gọọmenti wepụtara dịgasị iwu na ihe na-esote mmụọ obodo na ọchịchị ewepụtasịrị. Abịa na gọọmenti si na ụzọ maọbụ ọgwụgwụ jidere obodo a ga-eji wee mee ka ọgbanaghara obodo dị n'obodo. Gọọmenti dịka ọchịchị bụ mgbe ewumewu a bidoro ịrụ ọrụ. E were ndị ọkachamara na ndị nwegasịrị ume ebe dị iche iche tinyegasịa ha n'ebe ha kwesịrị ịnọ ha nwee ike na-arụ ọrụ ma mee ka obodo na-aga n'ihu. Abịa na gọọmenti dịka ọchịchị, ọ bụ ndị mmadụ ewepụtagasịrị na ọchịchị ewepụtasịrị iji wee mee ihe dị iche iche dị mkpa n'obodo dịka onye isi ala, osote onye isi ala, onye na-elekọta gburugburu anya na ihe ndị ọzọ. Nke kachasị mkpa bụ gọọmenti dịka ngalaba nkụzi nke anyị na-eme ugbu a. Nkụzi nke ọgbara ọhụrụ, nkụzi nke ịnọ n'ime klaasị na nkụzi nke mmadụ ịhụnanya. Oge ọbụla a na-akụzi gọọmenti, nke ọbụla anyị na-akụzi gọọmenti, o so na ngalaba gọọmenti. Ihe eji wee kee uwe ihe a ụzọ ịtọ bụ na ọ bụrụ na enwepụta ohihe dịka gọọmenti, mmadụ esighị na gọọmenti bụ ọchịchị a na-achị obodo. O kweghị ihe ọbụla gbasara gọọmenti n'ihi na o nwere ngalaba ihe a na-akpọgasị gọọmenti dịka nke nkụzi ama mbata ya, ewumewu ama mbata na ya. Ikwu na gọọmenti bụ ihe a na-achịcha obodo, ihe na-ekwupụsa asa na gọọmenti dịka ọchịchị. O nwezie mmadụ jụgị gọọmenti a na-akụzi n'ime klaasị kedu nke ọ bụ ya bụ gọọmenti nke ngalaba nkụzi mgbe a na-akụzi maka obodo ndị ọzọ, maka ihe dị n'obodo anyị, mmekọrịta na ihe ndị ọzọ. Kero njirimara gọọmenti dịka ụzọ ọchịchị. Nke ise bụ na enwere iwu. Abịa n'obodo, o nwere ngalaba ewepụtara bụ ndị omebe iwu, ndị ọgba ọrụ abịa imebi iwu, nwekwe ndị na-atapụ iwu, nwezie ndị ọbụla ịtụle iwu ma mee ka okwu bụrụ iwu. Iwu nwere ụzọ dị iche iche ọ na-agabigasị tupu ọ bụrụ iwu. Anaghị mapụta iwu ma nwere ya tụpụta nsị n'ihe a bụ iwu. Ekwuo ya bụ ogbe ka onye isi ala ga-ekwu. Ndị na-atapụ iwu na ndị na-emebe iwu ekwuo ya ma mee ka ọ bụrụ iwu. Ụzọ ọzọ bụ ike ndọrọ ndọrọ. Gọọmenti ọbụla ga-enwerịrị ike ndọrọ ndọrọ nke bụ na ọsị taa obodo akwụsị, ọsị gaba obodo agaba. Ọ bụ nsị na ndọrọ ndọrọ ka ga-esi wee jee ma wepụtakwa ike a. Ike ndị anyị na-ebu ike ndọrọ ndọrọ sikwa n'iwu, ọ bụ iwu mpi na-ekwu ebe ike bidoro na ebe ọ ga-akwụsị. Ọzọ bụ ego. Gọọmenti chọrọ ego ma kwee ka ego bụrụ ihe buru ibu ma bụkwara ihe dị mkpa. Ọ bụrụ na gọọmenti enweghị ego, ama ọrụ ha chọrọ ịrụ. Ọzọ bụ nkwado ọha na eze. Obodo ọbụla ma gọọmenti ọbụla kwesịrị inwe nkwado ọha na eze nke ga-abụ n'oge nye omume ma gbaa omume ime amụma ọbụla ha wepụtagasịrị. Ọ bụrụ na ọha na eze akwụghị gọọmenti n'azụ, ọ ga-eti ọgbachi uhie n'ihe ha na-eme. Ọzọ bụ mgbanwe. Otu onye anaghị achị obodo dịka anyị ga-esi na-eme mgbe gboo. Ya matara na site n'oge ruo n'oge a na-agbanwe gọọmenti nwetakwa ọzọ iji mee ka onye ọbụla ma ọchịchị rute onye ọbụla aka. Ọzọ bụ nchekwa. Ọ bụrụ na ahapụ gọọmenti, ndị omekome ga-akpara ha aka were ya atalie. Nke bụ na e kwesịrị ka ndị gọọmenti nwee nchekwa zuru oke ma mee ka ha rụọ ọrụ ha